ha gụpụgodi Peter Obi uche hụ na ihe mere Peter Obi ji lecha anya shi n'otu pati ahụ pụọ isi am ọ dị ego we dey look we no dey judge wherever ya we go dey post we go dey dengere we go dey post we go dey waka kukere we go dey post we go dey gwa we go dey ngwala we go dey post ọ dị ego. Gọọmenti steeti Enugu akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ndị omekome na-ama amụma ịwakpo mahadum University of Nigeria Nsụka. Ya bụrụ na ị ga-echeta o nwere ihe onyonyo vidio nọ na-agazu ọdọ nzirịta ozi soshal midia ọnụ bụ nke gosiri ebe a na-eyi egwu ebe a sị na ndị omekome na-eyi egwu ịwakpo ya bụ mahadum University of Nigeria Nsụka mana ka ọ dị gọọmenti steeti Enugu akọwala nke a dịka gịnị okpokpo asị ya wụrụkwa gịnị okpokpo asị mana ha na-ekwe na anya wụrụkwa ha gịnị ọkịrị you get why you get why ọ bụ ya okpokpo asị okpokpo asị ebere ya dịla anyị na akwụkwọ akụkọ Daily Post gezie ntị Tinubu ji atụọra El-Rufai egwu ya bụ aka chịburu steeti Kaduna mere Tinubu ihe ọ bụ taa ka onye bụbu onye minista na-ahụ maka ndị ntorobịa na egwuregwu n'ala anyị bụ Solomon Dalong kporo bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntuli aka elu onye isi ala afọ 2027 ga-abụ ọgụ dị n'etiti ndị dike abụọ. Ọ bụ Atiku ga-akacha ama Tinubu aka n'ihu na ya bụ ntuli aka elu ka Dele Momodu kwuru. Dele Momodu ewepụtarala ọha na eze akwụkwọ eserese posta ya nwa bụ nke gosiri ya ebe ọ bụ osote Atiku na ntuli aka elu onye isi ala afọ 2027. Akpọrọ m ọtụtụ aha ọjọọ naanị maka na abụ m onye Igbo n'ihi ya ama m ka o si ewute ụnụ na a na-akpọ ụnụ aha ọjọọ na ọ bụ ụnụ kpatara ọnọdụ enweghị nchekwa n'ala anyị bụ Naịjirịa ka Peter Obi gwara ndị Fulani bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị a na-enyo enyo ebo ndị na-achị nama elele otu onye ọrụ ahụike ọwụ chapụ ya isi ma bụrụ isi ya gbafuo na steeti Benue. Ntọrọ atọrọla nwanne nwaanyị Adelabu na ụmụ ejima ya na steeti Ọyọ. Ọ bụ otu onye n'ime ezinụlọ ha bụ ya tụpenyere ndị ntọrọ mmadụ ahụ azụ ka ndị uwe ojii kwuru. Akụkọ a nọrọ ekwuola na Kwankwaso eyiela egwu ịgbahapụ otu pati NDC kọwaa ihe mere o ji chọọ ime nke a bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ ndị agha zọpụtara ya bụ ụmụ akwụkwọ dị 360 360 students atọrọ na steeti Borno. O nweghị ego ọbụla akpọrọ tupu azọpụta ndị a ka gọọmenti steeti Borno kwuru. Egwu dị na ọtụtụ ndị atụfuola ndụ ha dịka ụgbọ oloko bụ ndị mmadụ eme njem si were na-aga Ịtakpe bịara gbaghe ụzọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Hayatuddin tozuru oke iji ọkọlọtọ otu pati African Democratic Congress bụ ADC azọkwa onye isi ala Naịjirịa karịa Atiku ka Babachie Lawal kwuru. Enwere m ihe mgbaama gosiri na emere nrụrụ aka na ntuli aka elu praịmarị otu pati African Democratic Congress bụ ADC ka ya bụ Babachie Lawal kwuru. Ịchọ ịbụ ezigbo mmadụ n'anya ndị mmadụ
jee rewe ice cream ma n'ịchọ ịbụ onye ndu ị ga-enwe mgbawa anya ka osote onye isi ala bụ Kashim Shettima kwuru bụ akụkọ na-ada na wa o n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọnọdụ enweghị nchekwa bịara kakwuo njọ n'okpuru ọchịchị gị ka otu Afenifere gbara onye isi ala Tinubu 2027 ọchịchị Tinubu ka mma karịa ọchịchọ Atiku na-achọ ịbụ onye isi ala ka Babachie Lawal kwuru ọ ga-abụ ihe ịtụnanya nye mụwo ma Peter Obi mee ha nke ọma dịka o si wee mee na ntuliaka elu onye isi ala afọ 2023 gara aga ka Tuko Mohammed Baba bụ onye odeakwụkwọ mgbasa ozi otu Arịwa kwuru igirigi ebubele o deberela odejuola ama m na-aghọta ebe anyị na-aga ka ọ dị otu Afenifere ka ọ bụ Arịwa otu Arịwa nagide otu Arịwa agwala onye isi ala Bola Tinubu n'ọnọdụ enweghị nchekwa bịara kakwuo njọ n'okpuru ọchịchị ya n'ọnọdụ enweghị nchekwa bịara tọpụ ọgọdọ gbara ọtọ n'okpuru ọchịchị ya ama m na-aghọta ihe onye akwuru ndị otu akwuru ịghọtala osote onye isi ala Naịjirịa Kashim Shettima apụtala gwa mụ na gị na ịchọ ịbụ ezigbo mmadụ n'anya ndị mmadụ ịchọrọ iwe nice person ịchọrọ ka a na-akpọ gị n'ọnụ na iwe good person iwe good person ha nwa ahụ ezigbo mmadụ nwa ahụ ezigbo mmadụ na gị jee rewe ice cream gị jee rewe ice cream iri buru ya otu ihe ga-anụ abụrụ buy your ice cream buy your ice cream ama m na-aghọta gị jee rewe gene ice cream mana ịchọ ịbụ onye ndu na ị ga-enwe mgbawa anya ị ga-enwe obi akpọ gịnị ka a na-akọ ụzụ aka na-akpụgodi gị kechiri gị kọtọ ihu mana ihe ọ bụ ihe onye ndu kwesịrị ịbụ nwanyị as one of the leaders mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị asị one of the characteristics hapụ ịtabi ire one of the characteristics mkparamagwa njirimara onye ndu bụ gịnị inwe obi ọmịiko onye ahụ ga-adị compassionate onye ahụ ga-enwe compassion n'ime ya ama m na-aghọta onye ahụ ga-enwe obi ọmịiko mkpu akwa ndị na-achị ga-eme gịnị ga-emetụ gị n'obi and ị ga-enwe listening ear. Thank you so much. Mana Kashim Shettima si no ịchọ ịbụ onye ndu ị ga-enwe obi akpọ ị ga-enwe mgbawa anya n'ala anyị bụ Naịjirịa ọ dị specific mgbe okwu gị ya uche n'elu dukwu okwu na-esi na ọnụ ndị ndu anyị na-apụta a leader okay na-aghọta a na-eche iwe nice person jere iwe ice cream na anaghị awe nice person ma ị nọrọ n'ọkwa ọchịchị ị ga-awụ onye ọjọọ a ga-adị na-akpọ gị n'ọnụ uche na wori ka akụkọ nọ n'ọkpụpụ n'ụgbọ oloko bụ ndị mmadụ na-agaje na-emeje njem bịara n'ọgbahụ ụzọ gbahapụ hụpụ ụzọ ya ahụ pịa mabụ isi ebe ọzọ ozu ndị mmadụ agha ebe ọtụtụ emerụ ahụ ichimana ihe na-ekwoju uche ọ na-adị ka aja nọ n'ala ọ dị egwu ike agwụla ka ọ dị ndị a na-enyo enyo ịbụ ndị na-achị na ma elele otu onye ọrụ ahụike ọwụ chapụ ya isi ma bụrụ isi ya gbafuo na steeti Benue elela ha otu onye ọrụ ahụike ọwụ chapụ ya isi ma bụrụ isi ya gbafuo na steeti Benue ka o mere ndị a na-enyo enyo ịbụ ndị na-achị na ma otu Benue na uche Chineke meekwa gịnị kparakwa tụlee n'ikpeazụ ka ọ dị Dele Momodu ewepụtarala ọha na eze akpụkpọ eserese posta ya nwa bụ nke gosiri ya ebe ọ bụ osote Atiku na ntuliaka elu onye isi ala afọ 2027 mere ndị Naijiria ji wee sị oke ọwa ihe a mere iji ekwu ihe niile anyị na-ekwu na nso nso a ị na-epushi onwe gị ka ị bụrụ osote Atiku itinye awa ahụ n'ụtụtụ ama ejegba ndị ụlọ ọba nchekwa ozu na o nwere onye dị interested chọrọ ịrụ ọrụ na ụlọ ọrụ ha tinye awa ahụ ugbu a ka m bọndụlụ gị out
ebere ya ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ jeme ka ị nụrụ ka o si wee hịọtụọ n'akpụkpọ akụkọ Punch. Gezie ntị. Agha na-ebuso iyi ọha egwu bụ terrorism bụ agha dị arọ onye ukwu na onye nta. Ọ bụghị so naanị ndị agha ala anyị ka onye isi ala Tinubu kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu ule WAEC adọọla ụlọ akwụkwọ na ndị nne na nna aka na ntị gbasara ịnapụ ụmụ akwụkwọ ego aka azụ. Otu ule WAEC adọọla ụlọ akwụkwọ na ndị nne na nna aka na ntị gbasara ịnapụ ụmụ akwụkwọ ego aka azụ maka ya bụ ule. Nwa amadi gbaburu otu egwuregwu bọọlụ Liverpool bọọlụ bụ Divock Origi awụsala ọwa n'ịkụ bọọlụ. Mmadụ dị 53,000 53,000 nwụrụ ebe mmadụ dị nde 50 50 million dara ọrịa n'ihi iri nri a na-echekwaghị nke ọma ka ọchịchị etiti kwuru. Tọhapụnụ ya bụ ụmụ akwụkwọ nọtọrọla atọrọ na steeti Borno. Ha nwa abụghị ndị ndọrọndọrọ ọchịchị ka ndị ji aka oke na steeti Borno rọrọ ndị oyi ọha egwu terrorist n'arịrịọ. Ụmụaka dị innocent. Our politicians anyị adịghị innocent. Uche wụ ihe m kwuru. Ihe akịnụnị onye kwuru ya nọ. Akịnụnị ya nọ. Ọ sị na atọhapụ na ọwụ ha bụ ndị ndọrọndọrọ ọchịchị. Ndị ekwesịrị tọrọ ndị ndọrọndọrọ ọchịchị. Onye maka anyị ga-ajụ Uche forward this question to him. Eji m nọmba ya. Ihe kwuru ihe yanwa. I'm just repeating what yanwa kwuru. I'm just doing repete. You know? Otu ule WAEC adọọla ụlọ akwụkwọ na ndị nne na nna na tinyere ndị supervisor aka na ntị gbasara ịnapụ ụmụ akwụkwọ ego aka azụ maka ya bụ ule. Ọ dị ego. Ule eji abalị ele. WAEC eji abalị ele ka WAEC bịara ọka ọ dịkwa ka ọ n'okwuru okwu. Ka a sịkwa na WAEC ekwuola okwu. Uche mọkwanụ m Uche isi ekwe hụrụ ala anya mmiri si n'elu isi gbarụọ. Ịma na mgbe elu bụ ala ọsa WAEC ka ime mmapi ule wụ crime. WAEC ka ime mmapi ule wụ gịnị crime. Anụ na ị gara aga gba expo mgbe ahụ a na-enyo gị enyo si mma ji agba expo mana nke ugbu a gị na-agba expo ndị mmadụ na-ehe elu gị abịa kpọkọ ara ndị isi nwoke anyị dị active dị smart. Ka ekwenụ supervisor ga-abịa inyochawa n'abalị ihe dị gị n'abalị. Supervisor ụfọdụ n'ime ha onye wudo onye minista na ụfọdụ n'ime ha a na-enye mọt a na-enye mọt abak ya ụmụ akwụkwọ na-ele ule. Ya bụrụ na achọghị ime nrụrụ aka na ya bụ ule agaghị eche echiche ile ya n'abalị. Mana a na-ele WAEC n'abalị na Naịjirịa. No electricity. Ụmụ akwụkwọ ga-ejisi tọọchị nke ha nwa ji lewe ya bụ ule. Uche, why you no go be like this? Ebe ụmụ nke ha nwa nọ na Nigeria elege. Uche, just look at the system of our education. Ike agwala. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị ajụ ha akwaghị ya bụ ajụjụ anyị ji wụchaa n'ụtụtụ abụ nke na-ajụ gị sị Onyeisioche kansụl ime obodo gị ị na-anụkwado mkpatụ ya. Kedu ihe o merela n'obodo gị nwa ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị soro ibe gị zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ emekwala ngagharị. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM. Echo FM 100.7. Ngwa Owerri gbakọtanụ na Mangoras apụtala ọzọ na Mango Mega Millionaire promo. Ọ ga-akpọtụ nke ọma. N'oge gara aga otu n'ime ụmụ anyị wetara ihe nrita nde naira 25 n'ọnwa
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.
onye isi oche kansụl ime obodo gị ị na-anụkwadi mkpatụ ya onwe na ka isi an update gbasara ya kedu ihe ndị o merela n'obodo gị Alpha. kedu ihe ndị o merela n'obodo gị Clara Nwokeọcha onye isi oche kansụl ime obodo gị kedu ihe ndị o merela n'obodo gị Chi. Gbabem. okay Hara akpala aka ebe ahụ. Enweghị ihe m hụrụ na klaasị ndị bi. Enweghị ihe m even mgbe ahụ họpụtara m na-aṅụsị at least onye aka wee young guy ọ ga-eme ihe ọ dị vibrant ya udu ndị anyị nidiri uche enweghị ihe m were ebe gị mara be m enweghị ihe m kwuru were ebe gị mara be m enweghị ihe m kwuru ịnụ anyị dịghị m imepe ọnụ saa nke m nwa were ebe gị mara be m were ebe gị mara be m ịma agwara m unu na ereduzuola ọchịchị Naijiria arụcharala isi obodo ọgụla o nwere ebe akpapụrụ ọkacha na steeti ime ebe o nwere ebe akpapụrụ ọchịchị anaghị erute ebe ahụ ọ gbasahụ ha consign them ị hụrụ ebe ahụ no ebe ahụ esoghị n'Imo ebe ahụ esoghị n'Imo were ebe gị mara be m enweghị chọrọ ịkpọ gịnị ihe niile ka ị ga-anụtacha na-aghọta ya bụ ihe kedu ihe onye lokal gọọmenti chairman gị merela n'obodo gị amami na-aghọta ego na-abatakwa ajụjụ wee bụrụ kedu onye na-ejichi ego a kedu ihe eji ego ndị eme enwere ụzọ gọọmenti atọ enwere federal nwee steeti nwee lokal ego na-abịacha n'aka enye federal were steeti ewere lokal ewere kedu ebe nke steeti na-aga mana asị na enyi ọbịa mepere ha akpa ụlọ ọba ego local government autonomy yes ka ha kụrụ na nke onwe ha so that allocation ha na-abịa direct to their pocket ajụjụ wee bụrụ ọ na-aga direct ka o nwere road block na-ejichi ya n'ụzọ o nwere ihe na-ejichi ego a n'ụzọ maka na onweghị ihe anyị na-ahụ na kansụl ime obodo gị bụ onye local government chairman ị ga-enyekwa mkpesa ị ga-enyekwa ngụkọ ị ga-enyekwa gịnị ngụkọ ihe ị merela ọwụghị shy rice ọwụghị ike ihe ọwụghị ha bịara ime kedu ihe ị merela si local government chairman nye ndị na-anọchite anya ya ya bụrụ nwaanyị ọma ihe ọwụla emere ọlụọma gị nọ n'ọdịnihu a ga-eji ya na-enye reference ndị rụrụ ụzọ mgbe gboo a na-asịkwa ọrụ onye Achikude nwa onye aka rụkwara anyị arụkwara ụzọ ọka na uche amabi ghọtara my point onye ka mekwara nke a aka jikwa ya echeta ha n'ọdịnihu ke gị nwa ịchịala ameni gịnị na kedu ihe ị merela afa kedu ihe ị merela ị bụrụ local government chairman bụ ọdịnamma ndị be gị n'obi ma ọ na-enweghị ihe ị na-ahụta na klaasị ndị bi ị ga-eji nwayọọ resign ya si gba ha na onweghị ihe ịhụga ka a marakwa na aka gị dị ọcha thank you ka a marakwa na onweghị ihe gị nwa mere gị na ịhụga or you come out and speak up mepe ọnụ ka anyị mara si adịkwa ama o I know they see anything lekwekwe o mana onye ga-ekwu o wee pụtakwu achụọ gị si kugbuo onwe gị kebere onye isi oche kansụl ime obodo gị na-anụkwado mkpatụ ya kedu ihe o merela n'obodo gị ike agwụla ya bụrụ na ị nwere ọsịsọ ị ga-agbalị buli ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-2022 0911-2022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị soro ibe gị zibatara anyị ozi na Facebook anyị alọghachila na Facebook n'ụtụtụ a n'ihi ya ga-ebe ahụ ga-akiriwe anyị ịbọọlachi Uche na Clara n'Ibolachi. ụtụtụ ọma Aha m Mike Onyeisioche Odozo. okay I'm onye amafọ Imerinwe under Ngọkpara local government. Ọrụ m nwere head chairman Anyama. Ahịa mere no ndị ahụ ọwọ prema ejirila mma nkọ. Onwe otu ha hụ when they supposed to say no issue yes. Otu ọmụ nwere local government chairman na-edeka anya local government Ngọkpara Anyama kwa lukwa nga ahụ ọ dị anga azụ isi. Nothing is happening. All the buildings in the
emebichala. And there's nothing like autonomy local government. No discipline. Thank you. Ndewo. Ya gazie. Ibolachi. Ibolachi. Ụtụtụ ọma. Uchenna and Clara. Ndewo. Oh la la, Sefima Sete. Imo nya ola kwesịrị ịmụ French o. Nwanne gị nwoke Chidi Nwajo. Alozie, the bad and badable master. The bad and badable master. Akwa na ahụ m ngọkwala. Ndị local government chairman anyị ahụghị ndị ngwọrị. Onwe ha agaghị arụrụ anyị n'ihi na ahụghị ndị ngwọrị. Onye so wachi any local government akwa enwere local government chairman na ya pụta na redio kwuo ihe ọrụrụ na ngọkwala. Okay. That's why the way radio. That's why the way radio. Any local government kwesịrị ịpụta na redio kwuo ihe ọrụrụ na obodo ha. Ndị ke ngọkwala ndị ngwọrị. At thank God na emere election. Hey, Thanksgiving. Kelee Chineke. Ka Chineke mee na ha win election. Ebuga gọvanọ Washi n'ihi na emere election. Allocation bịaga n'aka ha. Ịsọ Washi ihe pụta na redio kwuo ya. Uche na ịghọrọ ya nnekwu. Yes. Ngọgbala local government chairman ha ndị ngwọrị. Onwe ha rụgara. Ndewo. Ịsọ Washi Chidi Nwajo na Alozie kwuru. Ịsọ Washi ihe pụta na redio kwuo ha rụrụ. Ọ dị bad and badable. Thank you. Ndewo. Ya gazie Chidi Nwajo na Alozie. Very bad and badable. Ama m na-agwata ịma nwaanyị ọma okwu nwoke anọchiri ụzọ. Thank you. Ị bụrụ a local government chairman. Okay. Ị ga-adị na-carry your people along. Thank you. Ndị be m biko kwa o. This month onwekwa allocation nhụ. Okay. Ka unu hapụkwa iche na ọ na-abata. Mụnwa anaghị enwe ihe nji ya eme. Ma akpa. Okay. Maka na ndị Igbo si ọgbara nkịtị ekpele. Nkịtị gbara gosiri na ihe na-abata. Thank you. Ikekwe ya abata atụnyetụ gị chọrọrọ m. Gị kwụọ ọnụ ihe mere iji gbatụ nkịtị. Ị kwesịrị ịpụta gị si adịkwa ama ndị be m biko ndị na-anọchite anya ha ndị tụọrọ m vote. Biko nọ o nweghịkwa ihe m hụga. O nweghị ihe m hụga. Ya kwanụ na ị na-ahụ ihe o nwere na ihe nwere ihe i mere ikekwe ndị ọzọ anaghị ahụ ya gị pụta na redio maọbụ TV. I did this. I did this. Ọ mụnwa mere ya. Go and verify. Mụnwa mere. Mmadụ ga-eme ya. Ọ bụ mmadụ ga-eme ya. Ọ bụ mmadụ ga-eme. If I perish, I perish. Gị kwuo ya sere ọnụ sere ụkpụ sere aka ndị mmadụ sọ wee eziokwu ịhụ na mma wee ezigbo mmadụ kama ndị ọ nọ n'okpuru ha wụ ndị ọjọọ anyị blame wazie ndị ọzọ mana ị bịara gba nkịtị ị ga-enye ngụkọ agbacha ọsọ a ga-agụ gịnị mile ị ga-enyerịrị ngụkọ ị ga-apụtarịrị nye ngụkọ ndị be gị ga-ajụrịrị gị ajụjụ ọkwa ije dị mma aga ya ugboro abụọ ị ga-agakwa ije ugboro abụọ ịma ihe ha ji ịma ihe ji na-ekwu ihe a na-ekwu ha agba nkịtị kọnte room masị ifo ihe ekwu ga-agbasa ha tomorrow a ga-enwekwa ihe ọzọ gị zelitehu isi onye ga-atụnyere gị ya ndị mgbe isi agaghị eso atụ ya maka na ụzọ anya grading ya ordinary grading we don't have electricity anyị enweghị security kpọrọrọrọm ebe niile ihe niile obodo ji ama mma ajụrụ anyị ajụ akpapụrụ anyị akpapụ so ahụghị m ihe wụ ya wụ na enwere local government no we don't have it. Uche ndị nwere mmanụ dongodi oyi nọ na our backyard mana anyị nọ n'ime mmiri ncha na-aba anyị anya ọkụkọ na-eyi akwa eyicha akwa chụpụ ya chịrị akwa ya ọ bụ ihe anyị wụ mana ya dịwara chukwu iri chugbuolara ya sarin wow Clara zere m obi adịghịkwa m mma n'ụtụtụ okwotoshi ọdịdị m mma zere m mgbe ikuku ga-eku ọ ga-ekuru gị osisi kpọrọ nkụ ga-ada ọkwa mana ị kpọrọ nkụ ị bọọla chi Ibolachi Uche na Clara na Bolachi. Ị bọọla chi Nwoke ọma eshi m amakọghị ubi na-akpọ anụ Akụnna. Okay. Biko ma ihe nọ na-ekwu okwu ya maka local government chairman. Asa anyị nwere local government chairman
ọ dịghị dịka o mere hapụ local gọọmenti chairman na Owerri West. Oha shi Umuguma Owerri local gọọmenti Umuguma headquarters ụzọ ya agba ya agba. Shi nga ruo Okuku agba ya agba. Shi Umuguma Jemabụ a na-aba ya aba. Then ka ahụkwana sekuriti nọ n'Owerri West ka nkụ a na-egbu mmadụ n'Owerri West. Ma local gọọmenti chairman anyị o ma House of Representatives member anyị iwu na House of Assembly iwu majority speaker iwu egbe aka na-ayọ ọrụ ya anyị na-ahụ anya a na-egbu mmadụ n'Owerri West ụzọ agba ya agba o meghị ihe na-aga aga n'Owerri West mba mụ na gị n'ogbu sọsọ anyị nwere local gọọmenti chairman na onye represent anyị na House of Assembly ọ dị ka anyị ma ọ dị ka ejeghị anyị mfe anyị n'ugbu so gọọmenti ma ihe ha mega tige ndị eri ha mma ndị ha wuru ndị dị nọrọ ọdụ n'ọsụ ha nọrọ ha eri ego ha gbadume so ọhịa anyị hụrụ na Naịjirịa anyị ga-eme na aṅa anyị hapụ n'otu ahụ ahụ ntị ma erukwene ma ha na-eru ha ejikwana ka ha họrọ ndị a na-ahọrọ wepụ ha jiri anyị ngwanụ anyị hapụ ime na onye isi ikwu ndewo ya gazi nwaanyị ọma ụzọ Umugoma si World Bank ụzọ ọhụụ ebe ahụ anyị gara mgbe ahụ tiri mkpu olulu ọnwa ahụ ndagwurugwu nke olulu ọnwa nwere nwaanyị bụ ụmụ ya dakpunye n'ebe ahụ ga-aga skuul nwaanyị a dakpu ngoze ga ndị ihe a dakpige bụ moto atọ mbụlọ uche ya na ụmụ otu taa ka ha na-azọzi ndụ ha deburu ha gawa ụlọ ọgwụ ya bụ ihe ahụ dewere eze otu ga-akọwezi na-achọ onye ọ ga-elomi kwesịrị ga-akpọchie datin uche datin is death trap akwa ihe a na-akpọ ya ọ bụ ihe a na-akpọ ya olulu ọnwụ ndagburugburu nke ọnwụ ka ọ bụ oge elekshọn eruwele ha ga-efegharịwa ka akụ ha ga-ebido fegharịwa ka akụ ebe they will come with their money they will come with their pressure they will come with their threats mana anyị ga-asị no yes if I perish I perish ọwụ mmadụ ga-eme ya ama mme na aghọta ha ga-efekwa ka akụ ya bụrụ maka ife ka akụ ndị a ga-efe n'obodo gị o ruwekwela mgbe o ji eru oge eji eke rice oge eji eke 2k oge eji eso gị atọ ọka ego a ga-ele nwa ikunaka ekunaka ya sị fine boy junior yi say fine boy ihe asị nwoke adịkịarị gawa agawa oge ebe ahụ ọ ga-asị esoro gị tọọ ọka rube oge a ga-eso gị agba igwe na village idon the rich mgbe a ga-eku nwa gị n'aka na-enye speech o ruwele ama m na aghọta kemgbe esi ahụ ekuchara nwa gị n'aka nye speech ahụ abịa ha n'ọzọ ku ha ịhụ na ha ọzọ ha efe ka egbe fefuo ọchịchị kansụl ime obodo adakpọ onwe onye na-ekwu okpo everybody dị comfortable everybody dị gịnị comfortable onweghị ụlọ akwụkwọ ime obodo ji ahụ na steeti Imo ekwula steeti ọzọ onweghị ụlọ akwụkwọ ime obodo ji ahụ na steeti Imo nke m nwee ji ya ahụ amaghị maka nke gị nwa ya bụrụ na nke gị jikwa ahụ pụta kwuo maka na mgbe anyị gara ụlọ akwụkwọ my own community school o nwechara library o nwechara security anyị anaghị eji ike asụ ọhịa mgbe ahụ maka na anya gọọmenti dị na ya mana ugbu a reverse abụrụla the case no window roof na-ehi mmiri oche ụmụ akwụkwọ ji anọ kedu ebe ọ nọ onweghị ụzọ ewu na-anọcha na ya na-arahụ na-anyụ nsị na-anyụ mamịrị ọhịa etocha ebe niile ya bụrụ nleghara anya gọọmenti leghara ọchịchị kansụl gị n'ime obodo ọ wee kpuo ya bọsa m na-efu ya fuo ịbọọlachi ya Uchenna na Clara ndewo kachisin ndewo ya I am Kachisin Epuha. I am calling from my community of Owerri West local government. Yes, thank you so much for bringing this topic. Shall I discuss, Now, yes, let me start with this. Obodo, and then my chairman live. Yes, I gave him that information on Friday ahead of Saturday. I know protocol. That is to show you the kind of person he is.
accessible onye chọrọ ka ya people na-enwe interact ahụ one. Chetara m aha ya ahụ. Chere ana m abịa. Secondly, on May 1st, emere Labour Workers Day in Imo State. The NLC Imo State awarded ya as the best local government chairman in Owerri zone. Now, the significance of that award, some people are all actually no presence of local government in their local government area is not in Owerri West. When he came in, what at he gave them ultimatum that anything you have a total number that will get ready to answer. Come to Owerri West as I'm talking to you today. Come to Owerri West local government from Monday to Friday. You will see my chairman on the Victor Sigwe seated. Okay. On the issue of insecurity, every month, West security meeting, a comprising of security agencies and the rest of them, where they discuss issues of insecurity. No doubt, Owerri West with their insecurity issue, but my chairman, Victor Sigwe, is fighting it headlong. But I want to tell you that even before Governor Yemo and all the security outfits in the state, my chairman have already purchased a patrol van for them, a 3-seater. Okay. Equipped. I know the step all they take is to equip the security. But I want to tell you that he is not relenting and he is doing very well to tackle security in Owerri West. Now, in the area of development, somebody talked about roads. Let me say this, Uche and Clara. Many people doesn't know that the mandate of local government is to maintain rural roads. Even when the mandate to construct roads, the state and federal government. People don't know this, but I want to tell you that the local government in the Owerri West have continued to carry out palliative measures in the roads. I have the pictures from time to time. They grade they make palliative measures on the road. Yes, the roads are deployable. Lọta ịmaghị na oke ka ị na-egbukwa nchịkọta okwu gị ọkwa na onye isi oche kansụl ime obodo gị na ọ na-eme nke ọma. That is what I'm telling you. After me, ndewo ya gaziere gị mmanụ akara dị otu onye ratọ ibe ya ratọ ịbịala rụtụ aka ka o si eme nke ọma. Ihe anyị ga-agba onye isi oche kansụl ime obodo gị ahụ wee bụrụ ya jidekwa nke o mere gịnị nke oji ama mme na aghọta. Ịbọọla chi. Ụtụtụ ọma Uche na Clara. Ụtụtụ ọma. Aha m gọvanọ esi m ugwu ọjị akpọ. Okay. Ahụ m onye isi ala mba nnọ. Ịgụgwa gị eziokwu, ọ bụrụ na anyị nwere local government chairman amaghị m. Maka isi amara akụ Junction gawa community mbọ ama ụzarị. Ụzọ ọbụrụ abụọ. Ị gakwa na community primary school dị n'ama ụzarị. Ị na-ekwu na nke unu na-ehi mmiri, nke a anọzi ha nọ ebe ahụ amụ ihe maka na ọ dakasịgo. Ị gakwanụ na health center e nwere n'ama ụzarị ebelebe egburu. Aha anaghị ekwu ya ekwu. So amaghị m ịhụrụ onye ọbụla ga-apụta na-akwado sị gị onye a na-arụ ọ bụ onye na-ebenefit ihe from gọọmenti enweghị ihe ọchịchị a enweghị ihe a na-arụrụ anyị. Onye ọbụla ebe ihe rụpụtara na sị gị onye a gbalịrị ya gbakere anyị lekwe ụzọ lekwe kọmuniti lekwe skuulu ọrụ lekwe enweghị ihe ọbụla ya na-ejide aka n'ebe ndị anụ. Onye ahụ bụ otu ahụ ọ dị n'isi ebe onye nke na-achị obodo a bụ prezidenti dị otu ahụ ka ọ dịkwa na lokal gọọmenti ha niile ụkọchukwu na the same people. Ndewo ya gaziere gị nọ nwoke ọma enyi ọha ka ọ dị na Facebook anyị n'ozi nke asị n'aka Godsi na ọcha ụba ọsọ ụtụtụ ọma my people Sister Clara na Papa Ebube na ọhụụ n'anyị na-ehụrụ na lokal gọọmenti ya nke ahụ worst gredi n'ụzọ a na-akpa ya aka a na-aya oguzi ọsọ ụtụtụ ọma Uche na Clara isi kansụl ime obodo Owerri West zibata ozi gị Owerri West akwa Owerri West ọkwa what is happening ọ dị egwu ọ sị ha dịcha nnọọ ka akụcha gị ihe ha si ga-ebele akwa ebe ụwa bụ ọsọ ndị owede ọwụ otu ebe are anyị ọhụ n'ozi gị n'ụtụtụ a Chijioke onye nwe ọsọ ụtụtụ ọma Uche na Clara na anyị nwee great day no celebrate birthday ya last weekend na onye isi oche kansụl ime obodo ya ha otu Owerri West ahụ kwa o so nwebeghị ihe o merela n'obodo ụmụ ọfọcha ụmụ dibịa
mana o si ụmụ ọfọcha ụmụ dibịa na-ekiri anya gazi mana onye unu na-ekwu okwu ya mgbe anyị gara oje zuru obodo na-avụ osi igwe Clara ụdị mma gosiri na ọ wee ezigbo mmadụ ama m na wọta ka o si wee dịka kachasị nsi wee kwuo abalị ole na ole eziri ya bụ ihe echeghị na o ruo ole ihe dịka abalị abụọ eziri ya awụcha haziekwanụ ya bụ gịnị ihe wee bụrụ ya kachasị na-apụtala gba ama ọma gbasara ya mana ụfọdụ ndị sị onwe ihe ha nwa mere gịnị ha nwa hụrụ o wee bụrụ ya gazie ka ọ dị ka anyị were naanị otu oku ka anyị ike chọkọlọta ya ị bọọla chi ya ezigbo mmadụ olu ya na-adụ ụda n'igwe okwu nwa na ya eze na-ata njaba mmenu odogwu na redio gbapụ ya ọsị nọ dịkwara gị aga bụkwa nwa na ya eze na-ata njaba ekewe eziokwu na ọrụ na anyị nwere onye isi oche na lokal njaba mgbe n'ihi na anyị nwere nke ndị obodo ata njaba nkele eji aka ha arụ ụzọ ndị ụmụdara ụmụ izo ụmụazị eriri ji aka ha na-arụ ụzọ ọwụ na enwere lekọ gọọmenti agbara ya mụba alụkadịa ya mbụ ahụ nwere kọba ya anya mbụ ihe a na-akọ alịghị na nwukene okwu ihe udodorona aga bụkwa na ya ezi na-ata njaba ndewo ya gaziere gị nọ nwa na ya eze na-ata njaba nwaanyị ọma ibe aka osi nke a si n'aka Daddy Joe ka anyị were nke a si ọgba ka ọ si ajụjụ a ga-ajụ anyị nwere kansụl n'ime obodo gọọmenti kansụl n'ime obodo dị proactive ọ si ihe ha nwere wo chairman na-abịa nọ na-eke akpa osikapa nye ndị pati nke ha nwa naanị ọ so onwe ike icheta the last time onye kansụl n'ime obodo Mbaitolu chairman kansụl n'ime obodo Mbaitolu ọ nụrụ kpọrọ ya ọ sị na ọ chọrọ ijoin politics with ice cream business ya and that's some period ọ dị ego ya gaziere gị nọ ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị What else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.